Learn the use of ibubiga. Ibubiga means to carry over as a verb in sentences. We are going to use this verb ibubiga in our sentences right now. Igbo, English. Number one sentence says, Ego chọrọ ibubiga oche ya na klaasị ọhụrụ ya. Ego chọrọ ibubiga oche ya na klaasị ọhụrụ ya. Meaning, Ego wants to carry her chair over to her new class. Ọ chọrọ ibubiga ya ugbu a. Ọ chọrọ ibubiga ya ugbu a. Meaning, she wants to carry it over now. Ha chọrọ ibubiga emume ahụ n'ụlọ ọhụrụ ya. Ha chọrọ ibubiga emume ahụ n'ụlọ ọhụrụ ya. Meaning, they want to carry that occasion over to his new house. As you can see, ibubiga is our verb. It means to carry over in English. We also use the same color marker to identify same words both in English and in Igbo. Wants means chọrọ. Like and share our videos. Follow us for more. Bye.